kansụl ime obodo Anaocha achịkọtago ọzụzụ abalị atọ achịkọbara n'efu maka ịmụ ọlụ aka n'ihe gbasara ịchọ ndị mmadụ mma n'ụdị dịgasị iche iche nyegara ndị ntorobịa na kansụl ime obodo ahụ. Ya bụ ọzụzụ nke were ọnọdụ n'isi ụlọ ọrụ kansụl ime obodo ahụ dị na Nnenne bụ nke ekwuru na mmadụ 13 n'ime ndị niile sonyerenụ bụ ndị mebere nke ọma n'ụzọ pụrụ iche ma bụrụ ndị ebunyere akọrọngwa ha ga-eji wee malite ya bụ ọlụ dịka ihe karịrị ndị ntorobịa dị otu narị bụ ndị e nyere ọzụzụ n'ime oge ahụ. Valentine Mbadoga bụ onye nta akụkọ anyị ji akụkọ a wee bịa n'uju. Ọzụzụ nke ndị sonyekarịrị na ya bụ ụmụ nwanyị ndị nke akpọkọtara site na obodo dị iche iche nke dị n'okpuru ọchịchị kansụl Anaocha bụ iji kwalite ndị nwere onyinye ọnatarachi n'ihe gbasara idozi mmadụ ka ọma mma nke ọma ma bụrụkwa nke bịara na mmezu site na nkwado Prince Ikenna Onyenso onye bụ regent nke Nri Kingdom. Ya bụ ihe ọzụzụ bụ nke were ọnọdụ na mkpụrụ ụbọchị atọ ma bụrụkwa nke agbaghere site n'aka onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ Soludo n'etosi metụta ịkwalite ụmụ ntorobịa ịkwalite ọnọdụ ụmụ ntorobịa bụ dọkịta Nelson Omenugha. N'okwu mmechi ya ka onye ji ọkwa onye isi oche nke otu kọmitii nchere oge nke okpuru ọchịchị kansụl Anaocha bụ maazị Ikechukwu ọzọ kọwapụtara na ya bụ atụmatụ bụ nke gbasoro ụkwụ na ebumnobi gọvanọ Soludo n'etosi metụta ịkwalite ọnọdụ ụmụ ntorobịa na Anambra steeti nke o mere ka amata na ọ ga-enye aka ịkwalite ọnọdụ ụmụ na-eto eto nke mpaghara okpuru ọchịchị kansụl Anaocha. O kenere ya bụ nwa amadi bụ Prince Ikenna Onyenso maka ezi nkwado ya ma kpọkue ndị ọzọ dịka ya n'okpuru ọchịchị kansụl Anaocha nakwa mpaghara Anambra ka ha mụrụ ya bụ ọmarịcha omume nke o kwuru na ọ ga-enye aka ịkwalite mmeghe obodo n'ụdị pụrụ iche. Ya bụ onye kwadoro ya bụ ihe ọzụzụ bụ Prince Ikenna Onyenso kpọkuru ya bụ ndị riterere n'ihe ọzụzụ ahụ ka ha jisie ike n'ọrụ ma tinye uchu n'ihe nke ha na-eme iji mee ka ọzụzụ ha nwetara bara ha uru ma bakwara obodo uru. Ọ rụtụrụ aka na ụmụ na-eto eto bụ ndị ekwesịrị ịkwalite n'ụdị pụrụ iche iji mee ka ọganihu obodo bụrụ nke ga-aka mma ma bụrụ nke a ga-eji na-eme ọnụ. Mrs. Chiamaka ọzọ n'ogo na-agwa ndị ahụ ritere ya berere okwu kọwapụtara na ụdị ihe ọzụzụ ahụ ha nwetara n'efu bụ nke anaghị abịakwada ma kpọkuo ha ka ha jiri ohere ọma ha nwetara ga-atụnye nnukwu ụtụ n'etosi metụta ịkwalite ọnọdụ akụnụba ya nakwa ikewapụta ọrụ nyegara ụmụ na-eto eto ndị ọzọ. Ụfọdụ n'ime ndị ritere ya berere ndị nke gụnyere Nwaada Chioma Ogbeọzọ onye Neni ya nakwa Nwaada Blessing Eyisi onye Adazani bụ ndị nke gosipụtara afọ ojuju ha nakwa obi aṅụrị nke ha nwere isonye na ya bụ ihe mmụta ma kelee ndị chịkọbara ya ebe ha nọkwara kwe nkwa na ha ga-eji ya bụ ihe nke ha mụtara wee bụrụ mmadụ ma nyekwa aka n'idozi obodo. Onye kụziri ha ya bụ ihe bụ Nwaada Lola Adekunle onye nke kwupụtara na ndị sonyere na ya bụ ihe ọmụmụ bụ ndị nke nwere ezi onyinye ọnatarachi kpọkuru ha ka ha jisie ike n'ọlụ nwa agbamume ma kwe ha nkwa ịga n'ihu na-enye ha ezi nkwado iji mee ka ha bụrụ ndị a ga-eji na-ama atụ na mba ụwa. Site na Nnenne, abụ m Valentine Mbadoga.